Nke eziokwu anyị abatago kpọmkwem n'oge nzukọ ndị Igbo oge ha anyị na-eji asụsụ Igbo yele eye wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche. Cheta na abụ m Chizzy ani ekele m onye ukwu kele onye nta asị m ka onye chi ya zere ọ ga-adịrịrị anyị niile na mma ebe ọ bụla ị nọ wee na-ege anyị maọbụ na-ekiri anyị maka na anyị gbere chinchin na Kpakpando TV na YouTube iji ebe anyị sọbskraịbụ wee na-afụ ka anyị si eme ya fụ ka anyị si dọọ isi ya wee na-eme ya. Tata mụ na unu ga na-akpa ka o si gbasata anyị a ga-agbapụ ọsọ ozigbo kemgbe ndị ọchị obodo ndịda Nigeria mechara nzukọ na Savannah Delta wee kwuo ebumnobi ha maka ha si chọọ ka ala anyị wee dị mma nke gbara ọkpụrụkpụ ha mere n'agbanyeghị na ụmụ ihe ndị ọzọ akwụgasịrị imirikiti ndị mmadụ kwe ha n'aka si na ha ihe kwuru na ọ dị mma na nke ka nke bụ na ọ bụrụ taa na taa bụ gboo ihe ha mere na ọ bụrụ na ha na-eme na ha mere ya kemgbe nzukọ na ha jikọtara aka ọnụ wee mee nzukọ kemgbe na ọ gaghị adị anyị ka ọ dị anyị na ndịda ugbu a ha binegoro na-ekekọrịta na ihe ha mere amaka. Ya mere ọ bụ ya ka m na unu ga-eji ewe na-atinye ọnụ n'okwu nke ụbọchị nke taata wee na ekwu ya dịka o si gbasata anyị maka na okwu na-apụta ndị mmadụ dị iche iche na-ekwu okwu gbasara nzukọ ha mere nke gbara ọkpụrụkpụ dịka m si kwuo bụ mmachi a mechiri ndị na-achịgharị efi na-eche efi na-aba n'ugbo ndị mmadụ ọ na-ebute ọgbaghara dị iche iche imirikiti na ndị nọ na ndịda ugbo a na-ejezi n'ugbo ha maka ndị na-eche efi ka wee kwucha ya wee sị na dịka o si dị na ha amachiela ndị na-eche efi chịgharị efi ha ma ọ bụ si na ugwu ekporo efi ha na-echere ya na-abata na-achịgharị ya n'ụzọ n'ala ndịda Igbo ma ọ bụ na ndịda Nigeria na ha chọzi ya na-amachiri ya. Ọkwa okwu a mere na onye ikpe dị n'aka na Nigeria n'afọ maka ikpe na iwu Nigeria ama dịka Attorney General Abubakar Malami oge ọ pụtara n'ụlọ onyonyo a na-agba ya ajụjụ gbasara ihe a nzukọ a ndị ọchị ndịda Nigeria mere. O kwuru okwu dị iche iche mana kemgbe o kwuchara okwu ndị mmadụ apụtago wee na-ekwu kedu izi ihe mere maka na o kwuchara okwu wee sị na okwu ndị na-achị ndị ndịda Nigeria ọkachasị mmachi ha machara ịchịgharị efi na ndịda Nigeria iji ụkwụ na-achịgharị efi na-aba n'ugbo ndị mmadụ na ihe ndị ọzọ na mmachi a machiri ya na o metụtara iwu mmadụ ịkpagharị n'ebe sọrọ ya na Nigeria dịka iwu Nigeria si dee ya. Mana ihe ndị mmadụ na-ekwu bụ na ọ bịa tụnyere ya wee wele ya wee maa atụ mmadụ ile ndị na-ele akara ngwa eji alụ ụgbọala dị iche iche ndị na-ele ya ile anya ọfụma na Nigeria ekwube ndị na-elegharị ngwongwo eji edozi ụgbọala ma ọ bụ ngwongwo ụgbọala ọ bụ ndị Igbo. Onye ọkaikpe a ya bụ aka na-afụ maka ọ bụ ihe gbasara ikpe na Nigeria bụ Abubakar Malami wee jiri ịmachi ịchịgharị efi na Nigeria ma ọ bụ na ndịda o ji etụnyere ịmachi ile akara ngwa ma ọ bụ ngwongwo ụgbọala ịmachi ile ya n'ugwu dịka o si kwuo. Ọ katọrọ mkpebi
ndị ọchịchị ndịda kpebiri gbasara ịmachi ndị na-achịgharị efi. Ọ katọrọ ya sị na mba, na-ewere ife na ọ dịcha ha ka o kwesịrị ịdị, na ọ bụrụ na ndị ọchị ndịda chọrọ ime ya, na ihe a ga-ebu ụzọ mee bụ ịkpagba nkata ma gbaba mbọ gbachie mbọ ike fụ ka na emegharịrị iwu Naijiria wee tiezie ịmachi efi maọbụ ịmachi ịchịgharị efi n'ime ya. N'ọbụ ya ka alụ nke ọ tụnyere na ha chọọ ka ya mee ya otu ahụ, na ka ha si kpebie ikpe a na o metụtara iwu gbasara oke ndị mmadụ. Oke mmadụ, ihe bụ oke na ọnọdụ ndị mmadụ, dịka iwu si kpebie ya, na ihe a ha mere na ọ fọrọ obere na ọ kwesịghị. Kemgbe o kwuchara okwu a, ndị mmadụ na-apụta wee na-ekwu uche ha, maka na ọ bụ uche ya ka o kwuru. Ụfọdụ wee na-asị, ebe ọ bụ na gịnị na-eme ọ na-abụrụ nnọọ ekwute gbasara ka a ga-esi wee kpaa udo o mechie ọgba aghara ndị na-eche efi na-ebute n'etiti ndị ọrụ ugbo, ndị gbara ọkpụrụkpụ n'ugwu apụta wee na-ekwu okwu dịka ha na-akwado ụdị ihe dị otu a. Anyị wee na-ajụ, kedu ka unu si fụ ya na ụdị okwu a na alụ a? Onye na-afụ maka iwu na Naịjirịa, ụdị okwu a o kwuru gbasara mmachi ndị na-achị ndịda Naịjirịa chịrị ịchịgharị efi, ile anyị fụ na ọkwa Abubakar Malami na Naịjirịa bụ ọkwa gbara ọkpụrụkpụ, bụkwa ọkwa gbasara iwu. Anyị wee na-ajụ otu o si kwuo okwu a, kedu uche nke gị na ya? Kedu ka esi fụ ya? Unu che na dịka o si dị na onye ọka iwu a na ụdị okwe ndọrọ ndọrọ, na ọ dị ka o butere okwe ndọrọ ndọrọ ndị nke mmadụ, ndị nke onye, mana ụfọdụ ihe na-emegasị oge ụfọdụ na-abụ mmadụ chọọ ije ebe ụfọdụ na-abụbe gbara ọkpụ maọbụ na-achọ ihe dịgasị iche, asị gị kedu onye ma ebe ahụ. Okwu o kwuru ọ bụ ịzọ maọbụ ịgụ okwu ndọrọ ndọrọ nke onye maọbụ nke ndị, ọ bụ ndị be ha ka ọ na-azọchitere? Kedu ka a ga-esi wee weziri ihe gbasara efi na ịchịgharị efi wee tụnyere ọrụ aka ndị ọzọ dịka ndị na-ele ngwongwo eji edozigasị ụgbọala? Ụfọdụ ekwuola na ndị na-edozi ụgbọala maọbụ na-ele ngwongwo ụgbọala na-eje na ha na-anọ n'ọba ahịa were ofu ebe wee nọrọ na-ele ya, ha na-akwụ ụgwọ na-atụ ụtụ isi ebe ha na-ele ya. A wee na-ajụ, kedụzi ka onye ọka iwu a ga-eji wee pụtazie? Ọ bụziri iji ịchịgharị efi nke na-ebutekwa ọgba aghara, onye ọbụla doro ewu na ọkụkọ anya na ọ na-ebute ọgba aghara, wee chọba ụzọ ka a ga-esi wee mee ka udo dị. Ọ pụtasị na ọ dịchaghị mma ka amachie ha, na nke a dịka iji ịmachi ihe tụnyere ịmachi ndị na-ele ngwongwo eji edozi ụgbọala. Ndị na-ele ngwongwo eji edozi ụgbọala ha na-achị ya aba n'ọba ahịa ndị ọzọ,
ha na-eburu ngwongwo ha ji ele ụgbọala maọbụ ihe ndị ọzọ eje emebi nke ndị ọzọ. Kemgbe ha na-eje ele ya n'ebe ha na-ele ya, ha na-ebute ọgba ya, ọkwa na-atụ ụtụ isi. O ji bụrụ na ọ na-abụ ụdị ihe mee ihe ọbụla gbasara ndị na-eche efi mee ndị gbara ọkpụrụkpụ n'ugwu ha na-ekwu, ụfọdụ wee na-ajụ ka nnọọ ọ na-eji abụ achọba ka ihe asị udo apụta, ndị ụfọdụ na-ekwu ka ha kwadoro ka ihe a na-eme wee na-eme. O webere ya bụ na isiokwu anyị nke ụbọchị taa bụ otu a ichie aka na-afụ maka iwu na Naịjirịa kwuru ụdị okwu a gbasara otu ndị na-achị ala ndịda Naịjirịa si wee mee nzukọ ha wee pụta wee kwupụta ọkpụrụkpụ ihe dịgasị iche iche ha kwuru, wee si na echigharị efi abụzi nke ga-adị ile, ọ gaghịzi adị na ndịda. Cheta na ọ bụghị sọsọ ichie aka na-afụ maka iwu na Naịjirịa bụ ya. Na mbụrị ka onye isi omebe iwu etiti nke seneti ji wee kwuo resi n'otu a ndị ndịda si mee ụdị ihe dị otu a, na o kwesịghị isi n'ọnụ ha wee pụta na ihe ha mere maka ịmachi na nzukọ ha mere na ụmụ ihe ha ekwesịghị isi n'ọnụ ha pụta. Ha buru ụzọ dozie be ha. Ọ dịkwa ka ofu aka ka onye iwu dị n'aka na Naịjirịa bụ Malami na-ekwu na ndị ndịda chọọ ka ihe ha na-ekwu dị ile, na ha ga-ebu ụzọ gbagodo mbọ fụ na a hazigharịrị iwu na-achị Naịjirịa ka o wee bụziri mmachie ịchịgharị efi. Ụfọdụ wee sị mana ewere iwu machiri mmadụ ịnọgide wabanye na be mmadụ maọbụ wabanye n'ala mmadụ, emechara kwuo ya ọ bụrụ asụọ ya bụrụ trespass. Nke oge nke ihe bụ trespass bụ mmadụ ịnọkọta wakpuo n'ebe na-abụghị nke ya, maka na ekele ihe eke na mmadụ ịbịazi na nọgide nnọọ ọgbọọ na-akpọrọ ya okwu, ọgbọọ na-asịrị ya bịa ọgbagbore na ihe nke mmadụ jee bụ gbakpo na ebe nke mmadụ n'ihu ewu iwu magidere ya. Ọ bụ ihe ndị mmadụ na-ajụgasị wee na-ekwu, maka na ihe anyị na-eji eweta ihe a bụ ka anyị tụlee iwe tụnyere uche wee kwuo ya ka o wee anyị na-aghọta ebe anyị na-aga. Otu ọ na-abụrụ ụfọdụ wee si na ha takwa odogwu kwuru okwu ụta, maka na ọ bụrụ onye zọba nke ya ọ bụrụ ajọ mmadụ. N'ọ dị ka ndị ụfọdụ ma na-azọ nke ha, ụfọdụ si ebe ọ bụ na ndị ọzọ na-azọ nke ha, na ndị ndịda ndị na-achị ndịda apụtakwana ka ha dozibe chọba nke ha, na onye na-azọ nke ya na ọ kwesịghị ịgba ajọ mmadụ. Na kemgbe ụmụ ihe niile na-emegasị na ndịda, na ndị niile kwesịrị ịna na-ekwuchichere ndị ndịda ekweghị okwu, anaghị ekwu okwu, na ọ bụ ndị mba ọzọ na-azọ nke ha. Wee sizi dị ka ọ dị ugbu a na nke a ndị na-achị ndịda Naịjirịa mere na ọ dabara, maka na ị na-anya ndị na-anọchite ndị ndịda na-anọchite anya ndị ndịda na ụlọ omebe iwu dị iche iche na Abuja ejikọta aka wee kwado mkpebi ndị na-achị obodo dị iche iche dịka ala Igbo, ala Yoruba, ana Niger Delta, na ha ekpebigo na mkpebi ha kpebiri na akwadoro ya kwadochie ike, maka na ọ bụ ihe na-eme n'ọkwa n'ụzọ udo ga-esi wee dị. Ife ọzọ ha kwukwara ndị na-achị ndịda kwuru bụ na si na ọ ga-eruo na ga-ahazigharị Naịjirịa, ga-ahazigharịa ya ka onye ọbụla nọrọ na be ya na-ahazi obodo ya a na-atụ ụtụ n'etiti, maka na ha aka kwesịrị na Naịjirịa ike. Ọ dị mma,
anyị ga-agbaba ekwentị ka m na gị wee kpabazie ya ka ị wee tinye ebe ọnụ. Cheta na ajụjụ m na-ajụ bụ okwu a aka na-afụ onye na-afụ maka ikpe na Naịjirịa kwuru gbasara ihe mkpebi ịmachi ndị na-achịgharị efi na ndịda Naịjirịa, bụ nke ndị na-achị ndịda Naịjirịa si obodo dị iche iche sikwa na otu ndọrọ ndọrọ dị iche iche jikọrọ aka ọnụ wee kwuo na ọ ya ga-eweta udo, si machie na ha achọghịzị ka a na-achịgharị efi n'ala ndịda Naịjirịa. Otu a aka na-afụ maka onye na-afụ iwu na Naịjirịa ji kwuo si na mba na otu a ndị na-achị ndịda sikwe na ọ kwesịghị ekwesị, na tupu ha ekwue na a ga-eche ka a hazigharịa iwu Naịjirịa wee weziri okwu ha kwu wee tụnyere ịmachi na ọ dị ka ịbịapụtasị ka amachie ndị na-ere ngwongwo eji edozi ụgbọala n'ugwu. Dịka nsikwu ndị mmadụ ajụbana ngwongwo eji edozi ụgbọala na ịchịgharị efi na oyirochacha, n'ihe o ji oyirochacha bụ na ndị na-elegodo ụgbọala ebido na ha na-akwụ ụgwọ jee zụọ nọrọ n'ọba ahịa, na ha were ọba ahịa ebe ha na-akwụ ụgwọ, na ha anaghị ewe ọgba aghara ọgba ọsọsọ, na ha were ọgba ahịa ebe ha na-akwụ, na ha nọkwa ebe a na-atụ ụtụ isi dị iche iche n'obodo ọbụla nọ ha na-ele ya. Na efi na ndị mmadụ ile afịa na pụta oyituhụ, anyị wee na-ajụkwa iche na okwu a abụghị okwu a onye na-afụ ya bụ Ichie Abubakar Malami kwuru, na ọ bụghị na ọ bụ ndọrọ ndọrọ nke ndị, na ọ bụghị ọrụ nke ọha ka ọ na-eme, na ọ bụ nke ndị be nke ndị nke ya ka ọ na-azọ. Ụfọdụ jizi na onye zọba nke na ọ kwesịghị ịbụ ajọ mmadụ. Otu o si tụnyere ịchịgharị efi na ile ngwongwo eji edozi ụgbọala ekwesịrị iji ya na egwe ka ha si yita, ọ bụ ihe nna gị ga na-agba. Cheta na ọ bụ nzukọ ndị Igbo ka anyị na-eme. Abụ m Chizzy. Akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ nwanne abụ 09971110009 maọbụ 090231110 nkịtị na itoolu. Iwekwara ike iwe anyị na 07050070009. Ịkpọ anyị ịgbarata egwuregwu ga-akọ n'ọnụ alụ ka anyị na-atụ, ma ọ bụ ijebe ozugbo na Kpakpando TV. Anyị nọ na YouTube, ijebe ahụ isonyere anyị pịa ka ị ga-esi wee na-esonye na-enweta ya bụ subscribe afọ ya ihe na-esonye ya, ma ọ bụ ijewe Chizzy na Facebook ma Kpakpando TV na Facebook ije soro m na ga na-akpakọrịta ya bụ Chizzy na Facebook. Ọ dị ma m ga-ewebezi okwu ugbu a ka anyị wee okwu a ọnụ dịka o kwesịrị. Olu na omume afa gị na-ebe iche akpọ. Ekele gị nwanne, ndị ka imelụ nwaba eze ka imelụ udodi daalụ ezigbo mmadụ, gaa n'iru. Aka onye mara ihe ya okwu ya emene ya. Nke bụ eziokwu bụ na Naịjirịa maka ezigbo obodo kọrọbụ, mana onye mara ihe na-eso okwu ya emene ya. Onye ọbụla kere agadi nwaanyị mmanya gbara ụka chọkwara ịkpụ ka eze ahụ na-echu abacha ata. O wee bụrụ ya bụ na ụmụ nwanne anyị bụ ndị na-achụ echichi, o nweghị onye na-achụ ha, kama butere bụ onye abịaghị ka ọ nawa mkpukpu ghara ịfụ ya n'azụ. Anyị niile bụ okwu. Ị na-achụ echichi
iwu nke mmadụ emebiri ya o nweghị ihe dị ebe ahụ tupu ọgọ m nwoke zigara nwa ya Fulani nwa ya nwaanyị Fulani onye Fulani na-anụ nwa ọgọ m nwoke n'obodo agbapụta Fulani ahụ tupu bifọ ka onye bụ ndị nke a na-aga aghọta Fulani ndị nke ọzọ ahụ ha bụ ọyị mmadụ ha debeghị ichiri sigabete ikiri ha mmiri ihe ṅụọ okporo okpokoro ahụ ha na-eji ebe gị nke ekweghị ọzọ ejiri nke na-akpa ụgbọ anụ ọbịa ha bụ na-enye gị iweruchie eri na ha bịa mebite n'ihe niile nwanne ya nwoke ọzọ atụbata okenye na-adị ekwu oziokwu ọnwụ ọ na-esi n'anya ebido ịka nka bifọ Chizzy daalụ n'o 090 maka ndị na-anaghị ata aka anyị na-eti 09097711009 maọbụ 09023111009 nwekwara ike ịkpọ anyị na 07050791009 biko itinye ọnụ n'okwu akọ n'ọnụ cheta na okwu niile na alụ niile a na-atụ n'ọnụ ka bụ echiche ndị tụtụeli ya ọ bụghị echiche nke anyị na Solid FM ihe anyị na-achọ bụ ka o wee dị mma. Okwu a onye m na-afụ maka iwu na Naịjirịa kwuru iji ịchịgharị efi na ndịda Naịjirịa tụnyere ndị na-ele ngwongwo eji ele ụgbọala. O kwuru wee sị na ịmachi iji ụkwụ maọbụ na-achịgharị efi na Naịjirịa na o megidere iwu mmadụ iwere onwe ya na-akpagharị ebe o kwesịrị ịkpagharị. Ọzọ dịka ibe ya na ọ dịka mmadụ ije wee machie na-ele ngwongwo eji ele ụgbọala n'ugwu na ịchịgharị efi na ndịda Naịjirịa dịka mmadụ ije machi ndị na-ele ngwongwo akaramangwa eji edozi ụgbọala maọbụ akaramangwa ụgbọala na ugwu. Ọ sị ọ gbaa mee ya otu a ọ ga-adị ndị emere ya mma. Ajụjụ wee na-apụtagasị kemgbe o kwuchara okwu a ọkwa na ụlọ onyonyo ka ọ nọkwuo ya ụwa wee nụ ya onye ọbụla wee na-ekwusi ka edi ka o ji atụnyere udo kwuru ya. Ụfọdụ si na ọ na-azọnụ nke ya na onye zọba nke na o kwesịrị ịgba ajọ mmadụ na onye ọbụla na-azọkwanụ be ya maka na o kwuchara okwu wee sị na-achọ ime ihe a si mgbe enu ya n'ụzọ iwu kwesịrị si je hazie iwu Naịjirịa ka a tinye na iwu nke Naịjirịa. Mana ụfọdụ apụtakwana si na-ewekwana iwu n'ebe nwere onwe onye ọzọ kwụsịrị bụ ebe nwere onwe onye ọzọ bidoro na-ewe iwu machiri mmadụ ịnọkọta ịdabanye na be mmadụ na-akpọwa gị oku si gị bata na-ewe iwu machiri ya. Kedu ihe ị ga-ekwu gbasara ya? Ọkwa na ya ka anyị na-ekwu kedu alụ ị ga-atụ atụnyela anyị n'okwu a maka na uche ya dị ya njọ. Cheta na ekwesịghị ka ọ nọọ ndụmọdụ ka ekwesịrị ya. Afọ gị na-ebe iche akpọ iche okwu a na-asa ndị ka ime na ogbe ka agba gaa n'iru. Kama na ihe ga-ahụ bụ na ihe na-ezigo dịka nwanne anyị nwoke kwuchara okwu kịta Fulani ndị mbụ ọkabụkwa ha bụ ndị nke kịta na ya na-ajụ akara Fulani na ndị mmadụ na-emekọrịta bụ bifọ na-achị echi ya na-ebute ntega ma ọgazi n'ọfịa ma ụmụ ihe ụfọdụ ọzọ tupu anyị na-egoro ha ọgazi ihe ụfọdụ ha na-agọkọrịta ọzọ. Onye anyị gbakwuwe kịta adịdịka ekwu na ndị ahụ niile paakị na-atọ ụtụ isi ekwesịghị iji na-ere paakị wee chere ndị na-achịgharị isi onwe ha yichara atọọlụ atọọlụ so na ere ndị na-acha ọnụ onwe ha ma ihe ha na-eme ọgbaji a wee bọwọ ndị na-achị efi ọgaza ha na-achị efi na-eme ndị mmadụ ọkwara ebe ahụ eji wee kwuo okwu gbasara ndị na-achị efi. Daalụ ichie okwu a na-asa ya gịwa na onwe gị kpọrọ ibigo n'ugwu dịka isi kwuo fụ na mmekọ ndị ugwu na ndị ndịda na-adịbụ dịka ụmụnne amakwana na ọgba ahịa ebe ị na-azụ gị na ndị ugwu na mmekọ nke ukwuu ị na-asụ asụsụ ụfa. Mana dịka onye ọbụla na-ekwu kedụzi ebe mmiri si baa n'opi ụgbọgọrọ ihe niile si gbarụsị ya. Ndị na-echefu bụbu enyi ndị mmadụ na gboo wee bụzili ndị ọ na-abụzi ọgba aghara na apụtazi ebe ezi ka ndị nke asịzi ọ ka bụzikwa ndị nke gboo a ka nọ ya
ọ dị mma ọ bụrụ ugbu a ka ị gbabere ekwurekwu gị ọkwa okwu onye aka na-afụ maka iwu na Nigeria bụ Attorney General Abubakar Malami. Okwu ahụ o kwuru gbasara nzukọ na mkpebi ndị ndịda kpebiri na oge ha mere nzukọ na obodo Asaba na Delta ajisi ofu n'ime akpụrụkpụ okwu ha mere wepụtara bụ ịmachi ndị na-achịgharị efi iji ụkwụ wee chịrị efi si n'ugwu wee bata na ndịda Nigeria na ha sị na ha achọzi ya na ha machiri ya. Ndị ka isi fụ ya afa gị na-ebe isi akpọ ekene gị ndị ka ị mere nwanne ebe ka isi agba afa gị ana m anụ ihe ị na-ekwu. onye Fulani Igbo na-ezi eke n'ugbo na-emebibe mmadụ ndị Igbo na-ajụ abịa n'okwu Awụsa ọ na-emebi ibe dịka otu chukwu ndị Igbo na-alụ ụlọ lụọ ụlọ ọgwụ lụọ ụlọ akwụkwọ n'ugwu Awụsa aka dịka ndị be anyị na-emere anyị ikwuchisi mmadụ ebe a mebibibe ndị mmadụ mgbe na-achị ndị Igbo gwara Igbo tete n'ụla akata kapụ chika bụ dịka ndị ọkaiwu ndị mmadụ Igbo gbachikọta aka ọnụ ebe ndị ebe n'ụlọ ebe mba ụwa ma ọ bụ na nwere ike ime iwuri na Nigeria ikweta ibe kwuru ụlọ amasị ka ndị gọnyere na ụlọ enwerịta uru na kapụrụ ogwu iji ka aka chebere ndị ekpe ga onye ọbụla gbada ekenekwa ntị maji nuche baba naanị nke ọrụ ndị mmadụ dịka anyị si ekwu ya cheta na okwu niile na alụ niile ndị na-akpọ akpọ na-akpọ ọgbọ echiche nke ọgbọ echiche nke anyị n'ụlọ anyị akọnụ aba na mba alụ ka anyị na-atụ dịka ofu esi kwuo na onye zọba nke ọ bụrụ ajọ mmadụ kedu alụ ị ga-atụnyere ọkachasị dịka onye na-afụ maka ọkaiwu a si tụọ n'alụ ọ bụ ime ka ịfụna mere iwu a ịmachi nchigharị efi wee tinye n'iwu Nigeria ka a hazigharịa iwu Nigeria dịka o si ya ha ndụmọdụ. Kedu ihe ị ga-egwazi ndị ndịda ugbu a dịka okwu dị iche iche na ha pụta site na mkpebi a ha kpebiri na nzukọ a ha mere na Asaba? Onye na-afụ maka onye isi ndị omebe iwu etiti na Senate na Abuja ya na onwe ya nọgoro wee kwuo wee si na otu a ndị na onye nwa na onwe ya katọkwara ihe ndị ọchị ndịda kwuru maka na ọ sị na ọgbọrọ n'ọnụ ha ka ụdị ihe ha kwesịrị ịpụta dịka ndị anyị were n'ọkwa pịara aka ọchịchị ha wee si ha bịachie na ọgbọ ha kwesịrị ịpụta wee na-ekwu ụdị ihe dị otu a ọkwa ịrụtụ aka na asụrụ iwu mana ọ bụ ụzọ sị ha jegodu n'ime ime obodo hazigozie ka ime obodo were onwe ha. Afọ gị na-ebe isi akpọ ekele m daalụ eze Enugu odogwu onye abụbụrụ ụzọ ụmụnna ataba onwe n'ahụ onye chi obodo mebie biko inu ka ntụrụ amago m ya na efuba mana Chineke ga-enye aka ihe agha na-ekwu eme inuwo ego onye ahụ na-emebi obodo mana ka ọ dị daalụ ọ dị mma ka anyị na-ewekwara okwu eze Enugu ekele m gị. Afọ gị na-ebe isi akpọ gwa ya afọ gị na-ebe isi agbanwe gaa n'elu nwere m nwoke anya m chọrọ itinye ọnụ bụ nkụkụ nkata kpuchitere nne ya na-agba gburugburu ka ọ ga-egbuhapụ ya ọ ga-eji ụkwụ wee gbuhapụ ya ka ọ ga-eji ọnụ ọnwụ mmadụ ga-egbuhapụ ya gburugburu a niile a na-agbagharị n'ihe niile na-eme ọ bụrụ kịta ka ha bịara tụpụtasịa ụmụ arụ onye na-amaghị ihe dị mma
ndị Fulani mbụ awụghụ ndị Fulani ahụ ugbu a oge mbụ onye Fulani na-abara ugbo mmadụ emebisi ihe ya o mebie ya ọ bụ ama ijide ya ọkwụọ gị ụgwọ ya mana ugbu a ọ bụ anụso gị ijidezie ya o metọsịa gị okwuro gị ihe dị n'okwu ahụ ha gbaa ebe ebi na-anọ ọ bụ ụzọ kpatawa nri na-ewie onye Igbo anaghị ahapụ eriri ya ka ọ na-akpagharị ihe ndị mmadụ oruo n'oge ọrụ ọ na-ejide eruru riwetie ya ihe ụlata ya tọpụ eruru agagharịwa na-ata ya ahịhịa ndị be anyị mara nke bụ eziokwu ọnwụ mgbe mmadụ latara n'iyi daalụ ka anyị nwekwara onye nke a cheta na akara ekwentị ga-eji wee kpọọ bụ 08977111009 maọbụ 08932111110 nwekwara ike kpọọ anyị na 070501009 ịkpọ anyị ịgbarata ekwurekwu ka okwu anyị wee mee ka anyị na-anụ ihe na-ekwu ka m nwere nke afọ gị na-ebe ishi akpọ ekelekwa gị ndị ka ị mere nwanne biko ị ga-esi n'ebe ekwurekwu gị anọrị ya maọbụ ịgbadata ya ka anyị wee na-anụ ihe ị na-ekwu ngwa gaa n'iru ịmara ihe m na-ekwu bụ na ihe a ọkaiwu kwuru gosiri na ihe ime agbago ikwu mgbe ihe ama ike ama ha na ihe ha ga-eme ogosiri na a ga-ezowe ya ezo kịta ndị South East gọvanọ ọbụla ha pụgo na ha chọpụtaziri ihe ha na-eme na ha achọghị ụzọ ọbụla ha ga-eji were kọsụ ọgba aghara ya chọrọ ọ dị mma ọ dị mma cheta n'okwu niile a na-ekweba echiche ndị na-akpọ ọbụla echiche ya na Solid FM akọrọ ọrụ tụnyere anyị alụ tụnyere ndị ndịda alụ otu a kpachagoro ịma na nzukọ ka anyị na-eme ndị na-achị ala ndịda mere nzukọ wee sị na-achọrọ ka a haziere Naijiria na-achọrọ ka ndị na-eche efi ghara ịga na-ejizi ụkwụ wee na-achị efi ya si n'ugwu wee na-aga achịgharị ya na ndịda na akụkụ ekwe na Naijiria ga-adị na Naijiria bụ ofu na ha kwenyere a tụrụ alụ dị iche iche wee sị ekwuchagharị okwu wee sị na ọ kakwanụ mma dịka ihe si eme na nchekwa si akpọ afọ na Naijiria na onye isi anyị ọchị obodo Naijiria kwesịrị ịpụta wee gwa okwu ọ bụ ụmụ ihe a niile ka e kwụsịrị mana nke ndị gbara ọkpụrụkpụ si ugwu na-atịgasị ọnụ ugbu a bụ ịchịgharị efi a amachiri onye ọkaiwu ọ bụ n'afọ maka iwu na Naijiria bụ Abubakar Malami wee na-ejiri mmachi a ndị na-achị ndịda machiri wee na-atụnyere si na ọ dị ka mmadụ ịpụta jee machie ndị na-ele ngwongwo ụgbọala maọbụ ngwa ụgbọala maọbụ akaramangwa ụgbọala na ugwu na ọ dị ka ịbịa machie ụfọdụ ji wee pụta si na ụdị osi were ụdị a na-atụnyere ụdị ede otu a na ndị na-ele ngwongwo eji edozi ụgbọala maọbụ ngwongwo ụgbọala na ha na-ewere ọba ahịa na ha ewere ahịa were ebe ha na-anọ na-akwụ ụgwọ ọba ahịa ya na-akwụkwọ ụgwọ otu isi n'obodo ebe ha nọ ezi ka ọ ga-esi wee bịa jiri ụda atịe ya bụ na alụ ka ha na-akpa ka nzukọ gị nwanụ ege otu ọ dịgoro otu a kedụzi ihe ị ga-agwazi ndị na-achị ndịda na ndị ọrụ na-eru n'okwu na ndịda gbasara ihe a na-eme afa gị na-ebe ishi akpọ gwa m afa gị na-ebe ishi akpọ ekelekwa gị ndị ka ị mere gbatịa ọnụ n'okwu o nwere ihe ọzọ onye na-akpa na-atụ nri onye na-akpa na-akpa ọwa ọtụtụ tinye n'ebe a na-etinye nri akwụkwọ na-ekwesịghị ka anụ ọnụ ya ekwesịghị ka nna ha na-azụ n'ahịa ha na-ekwu na ọ na-adị mma agba ya mgbe ahụ na-azọ ya zọ bifo azọta ya ha gawa n'ihu onye nwanyị gọzie afa gị na-ebe ishi akpọ
ma ka m wezere si ebe a wezere ya afa gị na-ebe iche akpọ Hello, ndewo mgbede ọma. ọ ga-adịrị gị na mma ezi nwaanyị ndị ebe iche akpọ Nneọma esi m ugbu abụọ. It's not Nneọma gaa n'iru Biko atụmatụ na mgbede anụwa maka ọ mara ezigbo mma. Ihe na-achọ itinye ọnụ na nke m bụ mmachi a machiri ndị na-achịra ya isi. Ọ bụ ezigbo atụmatụ ihe ahụ. Mana mmachi ahụ a machiri, ajụjụ m na mgbede a bụ obidogodiri ire. Maka na mpaghara ebe anyị nwa ndị na-achịra ya isi na-agagharị ịpụta na mgbede oge ọnọdụ ọ bụrụ echi ezinụlọ m amara m ma ọdịdịgodiri ire maka na mpaghara ebe anyị nwa anyị na-esi ka na-azọkwa ụzọ ndị aka na-achị ndị mgbadata ala mgbadata anyị amasị na nzukọ ha mere nke ọma ebe otu niile maka na ndị mgbago ugwu a emekpebe anyị ahụ n'obodo ihe niile anyị kọrọ n'obi eze nke dị ịbịa isi ejide ihe niile ị kọrọ gbasachaa ya aka ma daa ya aka anyị na-asa ndị ya ebutego ha nje ihe na-achị biko ihe nwa na-eme ebidogo ire enyemaka ihe adịkwa na anyị ezigbo mkpa ndewo dịka isi jụọ ọ dị nere yiri kemgbe ọkwanya ka eji weta ndị nche dị iche iche dịka ndị na-eche ọfịa na ihe ndị ọzọ ewere ka ha jere ha ije kpọọ ndị nche obodo ejekọsara ha ọ bụ ya bụ mbọ ha gbasiri ike ụfọdụ ekwuola wee sị na otu a ha kwuru ya n'oge eruo na ha niile ga-eji zukọtakwa ụlọ omebe iwu dị iche iche na ala ndịda ewee hazie iwu amara ụdị afọ a ga na-atakwa ndị ahụ na-ejide ha mana iwu na-amachi ndị mmadụ ịwakwu na ana mmadụ ma ọ bụ be mmadụ ọ dị ile mana ihe ị ga-eme bụ ewere ka o si dị na-ewe ndị nche obodo gị ga-ejekọsara na ewere ka esi mekpọgba gị ahụ afa gị na-ebe iche akpọ ekelekwa m gaa n'iru ndị omebe iwu obodo gbamadị iwu ga-etinye ebe a tinye ibe ma ike dị ilo ozugbo gbamadị iwu a ga-etinye ndị bụ na mmadụ ha ga-eme na be wọcha mgbebe ebe mmebe mmadụ adakpọ mmadụ isi ewu na nkịtị na-abụ ekelekwa nke mmadụ obi chọba ọ dị mma afa gị na-ebe iche akpọ Johnson Backup. iwere afọ Igbo Okoye gaa n'iru ike na-ekwu ajụjụ ị na-ajụ nke a ọ dịzi iche na ebe mbụ anyị na Fulani na ndị na-achị nama na-ebi oge mbụ so onye ọbụla gbajadọ ya onye isi ala achọka tọrọ ndị ọzọ na-abụrụ Fulani onye isi ala nsogbu ya niile ewe ihe mmadụ onye isi ala ọ ya si ebe ọ dị wee na-eme ha mba ata na ụta ya aka ị na-amaghị ya nọ na ụdị ahụ ịchọ ikwu okwu ihe alụ nke gị ihe a na-achụ n'ebe alụ maka na ọ ka mma na ikwuru nke ya ghọtara ọfụma ọ dị mma ọ bụ nzukọ ka ị na-ege ihe anyị na-ekwu bụ na ịchọ ịkpọ ịgwa ya okwu nke gị tụnye alụ nke gị akọ n'ọnụ ebo na ebubo ị na-eji ya n'aka mana dịka o si dị okwu niile na okwu niile ndị na-akpọ na-atinye ọnụ bụ echiche ha ka ha na-ekwu ọ bụghị echiche anyị na Solid FM ọ ka o wee dị maka anyị na-ekwu anyị na-achọ alụ a ga-atụnyere ndị na-achị ndịda Naịjirịa dịka ndị isi si ugwu si atinye ọnụ na ihe ha mere na nzukọ ha mere na Asaba gwa m afọ gị na ebe iche akpọ aha m bụ Comrade Abonye esi m Enugu wee na-akpọ gaa n'iru ana m ekelegodo na
okwu kata ahụ na mgbede ahụ maka na-atụ na ndị gọvanọ South East na ezigbo mkpụrụ ka ọ mịta na ndị na-agba agha ịfa kwuru ugbu ukwuru ọ bụrụ na ọnụ oyibo asị na ha dịba ya ha nwere baya anyị ha na-asụ ka ebe bekee ebe a ịma na ịkpọ na comrade si ịkọwara ihe comrade pụtara. Comrade bụ onye na-ahụ maka amarụ ka ihe ahụ ị na-amara ịgwazi anyị ka anyị na-agwata gwa anyị afa gị n'Igbo. Abọyị ngwa kapịa okwu gị ọnụ ka ndị ọzọ wee tinye ọnụ. Bụ na ajụjụ ka a chọrọ ugbu ọrụ mụmụ onye ọkaikpe na Naịjirịa ụnụ kpọrọ m ya sị ya esi ya n'ụwa ndị fụrụ achịgarị ọ bụ ahịa bụ ọrụ ndị gọọmenti maka na ama m na ndị Igbo ebe ọbụla ha nọ ha na-akwụ ụgwọ ebe ha na-anọ wee na-azụ ahịa maọbụ arụ ọsụ ya n'ụwa ndị Fulani na-ekwugharị nama ọ bụrụ anyị mmadụ ego ole ka ha na-akwụ ya ọ bụ gọọmenti nwere efi ha na-akpụgharị nke a ga-atụ na ha ma nkwụkwọ onye ọka azụ ka ụlọ okwu ọnụ ha riri maka okwu n'okwu dị kpụrụkpụrụ adịmọnụ kpụrụ ekwu onye. Daalụ ndị na-anọ ịjụọ na ajụjụ ndị ga-asa gị ga-asa gị ihe mmụọ na onwe m nọkwa ebe a bụ ajụjụ ka m na-ajụ ejiri ajụjụ na-asakwa m ajụjụ nwanne oke na ọrụ m bụ ịkọwa okwu wee jụọ ajụjụ ya ha ekele ọrụ eke. Afa gị na-ebi iche akpọ Chizzy na-afọ m Biafra last born esi ụtụka akpọ. Ngwa. Maka arụ a na-atụ maka ndị Igbo. Anyị achọrọzi ha maka na ihe ndị anyị na-eme ọ dịrọ mma. Etu a azọgosi anyị kọrọ n'uche. Bifo na anyị na-adị afụ na-ada n'ahịa mana kịta na afụ ụzụ 2005 penta afụ ma gani na everything. Bekee ga-akaliza ichefuna na ọ bụ nnọkọ ndị Igbo ka anyị nọ na ya ịchọ ịsụ anyị Igbo ịsụ Igbo ọ chọkwa na ịsụ bekee anyị kere ọrụ eke ewere oge ndị bekee ga-apụta ebe a ị na-asụ bekee a na-ege gị mana anyị kpata n'oge ndị Igbo bụ oge nzukọ ị n'ọnụ ma ị mara na Igbo ka m na-asụ ị na-asụ Igbo yere eye ewere ụdị anyị na-ewere anyị na-asụ na-atụ oge na-ekwu ebe a ndị a nwere ebumnobi ọ bụghị ihe na-akọ ka ha nọ maka na ama ihe ha na-eme nke bụ na mmadụ enye osisi ọbụla otu masị gị ya ka enye gị ebe ị ga-anọ ezo ya ga-ekwu arụ olee ihe kpatara pepas mechigharị pepas ugwu n'azụ ha na ụlọ bishọp na-akwụrụ ebe biznes na ihe ndị ọzọ niile olee ihe kpatara ndị ebutere okwu nke nsogbu anyị nwere n'obodo ahụ na anyị amaghị ebumnobi ndị a aka ama mana anyị dị ka na ya mahụ mana mmiri a ga-erute onye ọbụla mmiri agaghịrị anyị chacha anyị kwuru na nke anyị kwuru dị anyị kwutara na nke a ọ dị mma ọ bụ nzukọ ka anyị nọ na ya anyị na-ekwu wee na-achịkwarazi okwu ugbu a biko ịchọ ịkpọ akọ n'ọrụ ka anyị nwere ofu ya anyị na-apịachi ya ọ bụrụ echiche nke anyị na ụlọ ọrụ anyị ebe a afọ gị na-ebe iche akpọ bee ya nkenke adị m oyi ndị ka ị mere ebe ka iche akpọ gwa m afọ gị na-ebe iche akpọ Udochukwu bee ya nkenke o ịma na-asị na nwa na-etote wee na-ama onye oyi ihe a na-emekịta anya amara gị ndị a niile na-aga ndị a ji ụmụrụ ọrụ n'aka na-achị Benue steeti obebere iwu nke ewezirelu ma ndị vigilant ma ndị ọzọ na-akpụ ndị ozi anyị na-ekweghị ebe a anyị garazi ha ọdịda na ndị abịaghị alụtara ya ọgụ anyị amarụzia ndị ga-alụtara site edete mmanya na-aba
ngwa daalụ oge na-asa ya kwarapụrụ daalụ ọ dị mma anyị ata na akị ji eze otu a ka anyị ga-esi wee na-apịachizi ya biko onye mara ihe dị mma ya mee ya onye mara alụ dị mma ya mee ya ihe anyị chọrọ bụ udo n'ụzọ ka mma a ga-esi mee ka ala anyị wee dị mma maka na onye chọba nke ya o kwesịghị ịgba ajọ mmadụ okwu niile ekwuru ebe a na-arụ na-atụrụ ebe a bụ echiche ndị tụrụ ya na arụ oke ha ụka wee dị maka anyị na-ekwu maka ya sị m ya dịrị oke ma dịrị nwaanyị mma mbugharị ndụ ugbu a ele afịa ozi ọma eji ofe wee duru wee gaba n'oge nke ya cheta na echi n'ụtụtụ anyị ga-ebido ụtụtụ ọma anyị enyocha ọkpọmkpọ okwu dị n'isi akụkọ wee mee okwu akpụ n'ọnụ anyị na-emekwa ama egwuregwu n'Igbo oluzie n'elekere anyị anọ anyị bitekwa oche oge ahụ mbatazie n'oge omenala n'oge kpakpando anyị mebe ya na omenala ọka wee dị maka anyị na-achọ ebe anyị nọ bụrụ Solid FM ebe anyị nọ wee na-eti eti je soro m na Facebook soro Chizzy na Facebook soro Kpakpando TV na Facebook maọbụ ijekiri anyị na YouTube ka ọ ga-ede ka anyị wee na-akpakọrịta ụgbọ hei echi ga-adị kpọkpọ site n'ụtụtụ ebe anyị na-eme ya ọfụma ndị asụsụ Igbo wee na-eme ya asị m ka echi ya zere abụ m Chizzy onye achọkwa n'okwu udo ka anyị chọrọ ka ọ dị